Hello, ladies and gentlemen. I have come again today. I have another interesting video from Honorable Fee, Anambra State. Watch this one. Watch. 18 years. Okay. 3 months gone na boy yanwa. N'ime 3 months a. Nwa 2 years. Church women agwa. Within 3 months mmadụ na abọdị ime. Isi wee gbali ogia. Ewe duneta nwatakịrị a. Edunetezie ya 2 months na village. Ewe kpote mmadụ asatọ tụwara ime. A wee butelu m case. Asị ha ka aka bịagodi. Case aka dị on. Biko. Ona nwamgbe ka mara akpụ. Ka ọ na-agụba dịrọ nkọ. Nne nke nwoke na-ebe si na ọ na-abụ ya fụzie onye ya na nwa ya so na-abịa. Unu ahụ n'ikpe. Ma ga-agụnye na ndị na-enwekwa ike ọ bụrụkwa ndị nwa ya tụwara ime. Onwe ihe ọ dị gị ka nwa ya n'ebe nwa ya nọ. Nwata akwara ike. Biko nyere unu m aka na kedu ihe ga-eme ndị Igbo lekwe na ikpe o. Jọọ oyibo 3 months. Mmadụ na-abụ nwa ọgị ya nwanne ya ukwu ebe o ji gbabọyị time. 2 months in the village. Hade sato ọtụwara ime. Ịnụkwa m. Ka nna jụzi ajụjụ. Kedu ihe na nwata akwara ike. Ụmụazị ya ji wee na-ekweta ka imetụ ha aka. Ọsị ya nọ ya bịa sị I love you. M ga-anụ gị ma nto nweta ego ọfụma nọ nke ka mma anụ. Nke Asayeli Asabana book. Ọgụrụ ya Asabana book. Biko kedu ife a ga-eme? Amama ma chịkwata nwu nka. Randy boy in town. Kedu ife a ga-eme? Inenekwu arụ n'ọdị. Ị na-akpụpụ ya a ga-akpụpụ ya just advise me please. I need your advice. Let me just know what to do. Things they happen o. This head here, the empty. Because when me on akwa touch. Chineke. Hey. Or did anything happen to him? Was he abused? I will still ask that question to know if he was abused when he was. Nna, nke a shikwere ike o. Onye na ya gwakwa na nwanne ya o.